tụkwasịrị obi maka ịnọnyere n'ofufe nsọ ka ụbọchị taa. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gị Chukwu nke igwe n'ala, gị ka tụkwasịrị obi ka anyị na-arịọ gị, ekwekwala ka ịgbafe. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Gịnị ga-eme ka ịdị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Ihe a bụ ajụjụ kwesịrị ịjụ onwe. Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne m dị isi ojii, ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Egbe ị nụrụ tata bụ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo. Yes, ọ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo na Temple chịkọbara ya. Ọ bụrụ na ị chọrọ egwu a, this worship song, na ị chọrọ ya, ọ dị na your social media handles. Yes, all the social media platform, name them, iTunes, Audioma, name them. Ije ebe ahụ ịda n'oge. Yes. Then ka anyị bata n'oge awa nke eziokwu. Yes. N'isiokwu anyị nke ọ bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya. The music ị nụrụ onu ya, we have all the rights. Yes. Ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na social media. Ọmụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Bụkwazie m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ step by step. All you must do, step and step,
all you must do to grow spiritually. Part 3. Anyị akụzigo ihe gbasara step by step of what you must do to grow spiritually. Agba nke atụ ya ka anyị nọ taa. Ọ bụrụ na ị gee ntị, if you can pay attention, adequate attention, I can assure you, you will learn something that will change your life for good. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Maachị ka na-aga n'ihu. Ị nwekwara ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara a na aja anyị na-achụ na temple maọbụ ọrụ mmụọ dị iche iche anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Aja bụ aja esigoro na ya bụrụ ime ikite ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja over the years now. Even as we speak, 2024 nwere ndị book throughout the year ka ha dị sure na ha emisoro even a single month. Ike dị na aja ha na-achụ n'igwe, mana anyị anaghị show testimony maọbụ ihe ọrụ na social media. You know why? Ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ebe maka okwu anyị. Mana ihe chọrọ ịkọwara tata m na ike dị na aja ha na-achụ n'igwe. Kedu ka esi eme ya bụ aja? Ọ bụrụ na ị dị interested, forward ọrụ m ya 3 prayer request. Ime token donation to the account number maka iji kwado onye bụ aja a na-achụ ụbọchị ọbụla. N'isi ụtụtụ a ejego ori mba temple chụọ aja gụọ ọfụ kwubie okwu n'isi ndị niile sonyere na aja nke ọnwa Maachị. Yes, ụbọchị nchịkọta ya bụ ụbọchị ikpeazụ nke ọnwa Maachị. Anyị ga-eje na mmiri jee chụọ ndị mmiri aja mee saraka, gbagotazie na temple chụọ aja to entities of powers na temple, jee n'ebe nchụaja gbuo ebulu eme saraka n'afa mmadụ dum sonye na ya bụ aja. Nwanne, chụba aja maka na aja karịrị ọgwụ. Chụba aja maka na aja na-ebu n'ihe niile elu. Yes, aja bụ giving back to entities, to giving back to creation, and once you give, you surely receive. So ọ bụrụ na ịchọrọ isonye na aja nke ọnwa maọbụ nke ọnwa na-abịa n'ebe ukpebe April, chaatị m na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Maọbụ 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Nke ọzọ anyị ji maka ya wee bịa bụ, ọ bụrụ na ị na-awọchị ya onu m site na Eziokwu TV, ịlaikiri nkụzi ị na-anụ taa, ị chọrọ ịnụ ya ọzọ maọbụ isi arịa mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu. Ị ga-afụ nkụzi a, ị ga-afụkwazi over 1000 lectures nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị niile over the years. Yes, ọ bụkwa anyị na-esonye na Eziokwu TV. Onwe Nollywood movie ọ bụla ịwọchị na channel anyị, echefuna na this channel Eziokwu TV belong to the temple. Ọ ngalaba na-afụ maka mgbasa ozi na akwado. Yes, ọ bụrụ na onwe Nollywood movie ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie production ịwọchị ya na YouTube, maọbụ ije na Eziokwu Great Movies na YouTube ịwọchịkwazị ya, maọbụ ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ebe ọ dị ukwuu. Ka ị na-esonyela anyị n'oge awa nke Eziokwu live program anyị, asị m ka ihe ọma mere gị. Invite your friends and well wishers ka ha nụ from the horse's mouth. Site n'ime nke a, isevuo na loss of lives. Ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Ihe ị nwere ike ime iji wee kwado ministri anyị bụ imetụ aka na share button maọbụ ịgwa mmadụ maka our administration. Ka anyị gaba n'ihu na nkụzi taa. Isiokwu nkụzi anyị tata bụ step by step of what we must do to grow spiritually. Ihe ị nwere ike ị na-eme, imepụ nke ime nke imepụ nke ime nka, ka ị wee nwee ike na-azụnye n'okwu mgbe na-eto na ndụ nke mmụọ. I can tell you the only solution bụ ka ị wee grow spiritually. It must come within. You must activate that your spiritual power in you. Yes. Then ihe na-achịkwara gị bụ nke mbụgoro bụ anyị kwuru na before you activate your spiritual strength, the first thing you must do, first and foremost, one, you must create time for spiritual exercise. You must build an altar. You must have an altar that's speaking for you. I go on over the Igbo ọdịnala Igbo.
tolugolo ka nwoke kwa ngwuru maka ndị Igbo na-atụ ilu sị ihe nji chọọ ị digress small n'ihe anyị ji wee bịa taa bụ maka ndị egero part 1 na part 2. Yes, anyị kwuru na nwoke ọbụla ga-akwa ngwuru. Adịm ekwu maka onye nna ya dị ndụ, nna gị dị ndụ, o nwere some limitations ihe nwere ike imewu n'ike onwe gị. Yes, especially when you are still living in the father's house. Your father still remain the priest. Yes, your father still remain the high priest in your homes. Once your father is still alive, he is the spiritual head. Yes. Mana ọ bụrụ na ya father ka dị ndụ ma na-ekwurugo n'okwu gị na-abụ kwa ngwuru nke gị, ọ bụrụ ọkwa ịkwa ngwuru mgbe ibi na be nna gị. No, ịkwa ngwuru kwuru ka nwoke wụ mgbe ị pụọla obi, enye gị ana obi, iluo ụlọ nke gị kwa ngwuru gbaa fensi, that biri na be gị. Ndị Igbo na-atụ ilu si na nwata biri ụlọ okere mmụọ maka na itoru gị ihe dị nwoke eme biri na be gị. Maka na o nwere ike ịmara ọka mmadụ ga-atụ ndị ma nkụzi mmadụ ihe nji ala ike ịma atụ nwoke iwe nghọta ihe mmadụ. Ọ bụrụ anyị nwa na-echi ọzọ, nna gị dị ndụ, bifo ichi ọzọ ị ga-echibe nna gị ọzọ maka na ịma agbụ bụ nna ya ọzọ mụta dị ọkpara. Mana ọ bụrụ for any reason na nna gị bụ onye eriri eri si na ya adịrọ interested maka ichi ọzọ, ịma na ihe ị ga-eme bụ adị enwe kaptịn na-agba ofu ụgbọ. Ihe ị ga-eme bụ na ị ga-afụ obi, ị ga-enye na ana obi elolu gị ebe elolu gị ana na ihe abụ nke gị, ihe nketa gị. Ilu ụlọ nke aka gị ebe anwa, ịlụchi ụlọ nke aka gị na be gị, bụrụ ka nwoke si akwụ, ị nụọ nwaanyị a ga-echibe gị ọzọ. Nwere ihe ọta. Mana ịma anụ na gburube dị nna gị kwara echi ọzọ na ọ bụrụ na nna gị si na ya ama echi na ya dịrị interested maka na eriri eri. Otherwise, ịma na ị ga-ebu ụzọ chibe nyanwa before ichizie ka ọdịnala Igbo. Ihe nyocha ịkọwara gị ha bụ na ihe ka iwe mata uru ọ bara ụmụ mmadụ ịkwa ngwuru nke aka ya. Ịkwa ngwuru nke aka gị ọ kwesịrị na maka na asị na nwata bido ụlọ kere mmụọ na ị ga-adọ ya own altar ananwụ. Ya wụ the first and foremost n'ọdịnala Igbo. Akụzigo m nkụzi ya ọfụma, akụziwere nkụzi ya over years. Ị ga-adọrịrị ọlta agbara ukwu ana. Nyenwa bụ karịsịa. Mmadụ chọgoro uwe okwu were ọjị jebe n'ebe ị dọrọ ana maka na ana bụ isi mmụọ. Onye na-achọghị okwu na-agwọrọ ọgwụ, ọ bụrụ na ana ka ọ na-azụ okwu. Dibịa na-agwọ ọgwụ iji megide, ọ bụrụ na ana ka ọ na-azụ okwu. That is why ị ga-eji wee nọrọ in alliance with the gods of the land. Ụmụ mmụọ na-eje ozi na ana, the gnomes and the elves, ka ha wee nwee ike gbawalụ ọgụ. Nwere ihe ọta. Yes. Mana ọ bụrụ na nna gị na-eka bi na be nna gị ọ bụrụ ghara ịbụ onye riri eri n'ọtọ na ana ngwuru, ebe ọ na-anọ were ọjị ihe gbajuo na ngwuru were ọjị jebe ebe a jee gọba ọfọ yọba ahịhịa n'isi ụmụ ya. Ọ bụrụ na nna gị nwere ụdị ihe dị ma na ihe egoro ọkụkọ bụrụ ihe ndị ị chọrọ ọkụkọ ma ọ bụ ghọta ebe aka uru nye nna gị ya jee gọọrọ ọfọ na ngwuru. Ọ na-eme ọ bụkwanụ na nna gị adọrọsị mana e nwere dị ọkpara bụ ụlọ mana ị ka bi na ngwuru, nwekara ike inye dị ọkpara oles na dị ọkpara eriri eri dị ọkpara ọkụkọ. Mara na ị nweziri ike imezi otherwise. Then mana ọ bụrụ ya ka anyị ji nwe maka ebe taa ihe ji digress obere ka iwe mara ebe anyị bi. Anyị kwukwa mana ọ bụrụ na ị nọ township, ị nọ obodo oyibo ebe ị nọ ịdọrọ conducive na ị ga-adọ ana maka na onye bi na be mmadụ anaghị akụ flawa kwa eziokwu. O nwere ihe ime na ana mmadụ. Now iwu tenant na Abuja, na Port Harcourt, na Lagos, ịma adọ na ana maka na ọbe mmadụ ka ibu. Now you build altar. Abụgo m ụlọ etu esi ebuild how to set up an ọdịnala altar. Ọgwọ ngwara ụlọ jee na my YouTube channel, ị ga-afụ ebe nkụziri etu ị ga-esi wee set up an ọdịnala altar using nzu and the rest of them. We set it that way, anchor the light on your table the altar ya. Ọdịnala na-enwebe ụmụ ihe ndị a mgbe gboo. Etu a ịmara etu a ndị Catholic. I remember when I was a Catholic, anyị na-enwebe altar. Ese enwe ma altar Virgin Maria then, yes, and the rest of them. Etu a ga-esi enwe. I remember when I was in India, etu a nwa ka ha si esi ejikwa altar. Every shop ọbụla ị bara ya afụ ebe set altar ya n'ọkụ tie set is normal. You must have an altar that speaks for you. Then ọ bụrụzie na ihe ndị a
adult conducive, maybe maybe you are squatting with somebody, you need to connect yourself for an altar to an altar. O nwere ike ịgba ọta dị be nna gị, o nwere ike ịgba ọta dị n'ikwu nne gị, maka na okwu mmụọ niile abụcha altar. Then o nwekwara ike ịbụ external altar like nke dị na temple. Then ka anyị dọbiri ebe a. Ihe ndị a bụ ihe ị nwere ike ikwesịrị ime, maka na ebe a ka isi enweta the power that energize you. Site n'ụzọ dị etu anyị connect onwe gị to altar, ịkwụnyere onwe gị n'ọkụ. Having said that, abụ ọhụrụ n'imesi ya nka, ihe ọzọ ị ga-agbasi mbọ ime after ka ị connect onwe gị n'altar, ị ga-enwe time for your spiritual exercise. Ebe isi enweta innovation, ebe isi enweta vision, ebe ị ga-esi enweta new ideas. Ma ọ bụrụ na ị na-frequent ya altar, na-akọwatara ya altar ihe wepụ n'obi gị, believe in me. Nwekwa dịka ide face is from ebe ọ bụla ị nọ. Ị connect ya, ifụ na ị ga na-enweta new vision, new idea. Ọnya ka ndị ọcha, ndị anyarị ji wee bịa because all our artifacts, because ha na-edebie maka inweta vision. Yes, maka na Hosea 4:6 si na lack of vision and knowledge, my people, not powerful. So not because of lack of knowledge and vision mere iji nọ ebe ị nọ. So ị ga-agbawa kaba arụfụ na ịkọnetụ n'onwe gị n'ọkụ. Nke a bụ nke mbụ. Nke ịbụa, nwere ụmụ ụfọdụ ihe ndị ị ga-emerịrị avoid. Ị ga-akabakwa arụ fụ na ịkọnetịrị ya spiritual life ga-adị pure. Ya ị ga na-enwe pure longing, pure vision. Nke ọzọ na-enye ndị mmadụ nsogbu ji maka ya wee bịa tata bụ what you must avoid. Those things ị na-avoid na-ajide mmadụ, tie mmadụ, ha mmadụ n'iyi. Ihe ị ga-avoid bụ etinyekwara aka na these two things. Ọ na-edestroy nwoke, ọ na-edestroy mmadụ, ọ na-eme mmadụ mee na mmadụ n'iyi, ọ na-eme mmadụ napụ mmadụ ihe mmadụ ji dị ebube. Kedu ụzọ ihe na-etu ahụ? And ụzọ ihe na-abụ ahụ na-etrend n'ụwa anyị nọ ya. Ụzọ ihe na-abụ ime avoid bụ jealous and envy. Ha sound ka abụ ofu mana ha bụrụ ofu. Mana ihe na-achọ ka akọwara ya n'olu be anyị bụ ihe na-abụghị ịfụrụ bụ ihe destroy gụrụ ọtụtụ ndị mmadụ. Ihe mmeri wee kwoturu ugwu Baịbụl bụ ka ị were ihe ahụ ịma wee mụta ihe. Akọla ya akụkọ gbasara Ken and Abel, ọkwa eziokwu. Then ụmụnne na-abụ ofu nne ofu nna according to that akụkọ allegorical story na Bible. No Adam and Eve nne na nna. O wee bụ na Abel were ihe dị mma wee nye Chukwu oke wee narị ya. Nwanne ya wee chọba arụ lelele ihe mebiri emebi wee nye Chukwu wee reject ya maka na o jiri obi ọcha wee na-enye. Kedu ihe o mesịrị? Instead of nyanwa ịnachighị azụ back to drawing board, find out why na ajịa na anọrọ ajịa. Ọ chọba onye na-achọrọ ya. Ihe o mesịrị bụ o jezie je plan o wee gbuo nwanne ya. Ken gbuo nwanne ya na-akpọ Abel out of jealous and envy. Eziokwu, o gburu ya maka na o firu na onye nke ara Chineke agọzie ya. O believe na nwanne ya achieve go ihe nwere ike ime achieve na ndụ a. O wee resort to eto igbu ọchụ. So ana m achọ ịkọwara gị na ọchụ ọbụla egburu is born out of jealous and envy. Ka mmakwa agwụ na ngwụ na nkwụ na-abịa. Akọla ya akụkọ gbasara ndị Pharisee na ndị Sadducee. No, originally that the personality called Jesus na kwesịrị ịbịa bụrụ a rabbi, a messenger, onye akpọrọ ọrụ to his people. Now o kwesịrị ibiri onwe ya ndụ, bichara onwe ya ndụ. O bichara onwe ya ndụ. Ihe ọ bịara ka ọ pasị ya bụ information na-apasịrị taa. Information na-apasịrị gị bụ live a good life in order to mature and become better human being. Ka ị wee achieve why you were created. Yes, the purpose of your creation. Now, all ihe o ji maka ya bịa. Man out of jealous and then Sadducee. Gịnị ka eji wee gbu ya? What they did, ọ na-ewute mgbe onye na-asị na somebody died on the cross for his sin. Asị na onye aghọtara how things work.
what actually happened? He died. He was crucified. His dastardly act, his act of wickedness from other men, his brothers. He was killed not to save you or pay for your sin. He was killed by his brothers out of jealousy and envy. So, how do we have a clear money? They committed evil. How was it over every and so moment? So, how would you, because of an Pharisee and the Sadducee, they feel no analysis would allow how well followers? All jacket you will be. All what I'm more what to them money able out of jealous and envy. Great men. Mother de Samson. I use who with Delilah will boy or achieve growth greatness, young way destiny. Jesus on no call our Messiah call the great his people from the shackles of over cultivating of intellect. How you end to come mad? Well, was it hard job may high out? You watch a good say, Emenanka. Here you know now how to live a good life, to have a good vision, a good longing towards fellow human being. Because you're innocent and love. Man, how would the art of envy and the jealous. All here in that name. Here na gwa be here name no wa. Meno no wa. Esi go no so that we now want to do the great men ni. So I'm not saying why they have the bedrock na so no why do we go to them matter. Therefore, deny the opportunity, the message in that matter we be. Samson would have been a helper, a messiah to his people. But out of the envy and jealous, act out of life are short. The same thing with personality called Jesus. He would have been a messiah to his people, to liberate them, keep teaching them till they are mature. His life was cut short out of jealousy. And my wagon that this world that about jealous and envy, so he can iron or water. Man, 1 year poison. One day I watch it 1 year. One day I cut on 1 year. You watch it better 1 day, a cut or ya carry he again. Yes, I do cannot do one in the man. I'm gonna be. Ejigo made it to away destroy ya great men. And ọtụtụ ndị mmadụ ka mkwa ọkụ na-achụkwa ka destroy ya ọmụ. Ihe na-ajụgo nwa bụ onye na-awụ ụgwọ ọbụla na-agosip n'afa ndị mmadụ. Onye emere onye ikpe. Akwụkwọ mmadụ si, don't judge so that you will not be judged. N'ihe iji atụrụ mmadụ ka ihe a ga-eji wee tụrụ gị. Na gị gwawa onye iru abụọ. Gị fichagoro anya gị. Sọpụtagoro onwe gị ka i wee nwee ike ịchọ onye ị na-asọpụta. Ị nọrọ bizi na-akọtọ ndị mmadụ. Ị ma na gossip a edunago ọtụtụ great people anyị nwere ka m ghara ijeta aka n'ala Igbo. Ọ ka nwekwa ọtụtụ ndị mmadụ ka mmụọ ọkụ mere onwe ha ka ha dị available, ka ajọ mmụọ na-eyuzu ike jealous and envy na-eyuzu ha wee na-alụ ọrụ. Ọtụtụ ndị mmadụ amụrụ mgbe mmụọ ọjọọ yuzubere ha. Ka mma atụ, I remember that one that time when I was very young. I enu ogene na-enjoy that time. Bido go from mgbe ọ na-agba egwu. Bido ga abụrụ esenga. Kọrọ ya na-ekwu maka ya. Chinedu Nwadike. Enwere lot of lies. Achọrọ m ka esi m n'eziokwu n'ịdị how sure ị dị. Mana etebụ so many lies against this young man. But I can tell you, since Chinedu Nwadike nwụrụ, ndị mmadụ kpọgidoro ya asị na-express so many rumors. Achọrọ m ịbịa defend whether ma eziokwu ma asị. Mana ihe chọrọ ikwu ebe a bụ na that rumor megidelu. Ọ na-ekwu ọnụ ya, ndị mmadụ ekwerọ. Ị ma anya rumor megidere si na ma ọ nọ n'ute ọrịa. Ma ọ nọ n'ute ọrịa, ọtụtụ ndị mmadụ nọkwa oge anwa na-ebo ya allegation na ọ bụ homo. Amụrụ m na eziokwu ma asị, mana whatever na-ekwu na ya bụ whether ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. Who made you a judge? Ị ma na that gossip ahụ ndị mmadụ gossipụrụ
mere ọtụtụ ndị mmadụ were ọnụọ ya down. Mgbe that gossip a mere ọtụtụ ndị mmadụ enwerọdụ ike idonetiri ya ego, onwerọdụ ụfọdụ ndị mmadụ emekwuru ọrụ ezi ebere. Even send their good thoughts and wish for quick recovery. Ọtụtụ ndị mmadụ emere ya, kama ụfọdụ ndị mmadụ na-akwa ya emo onye nọ n'ute ọrịa. O megidere ọtụtụ ndị mmadụ wee nwụọ na ya bụ ihe, ọ survive ya because the stigma is too much. Mkpọrọkọ ọnụ dị too much. Ụzọ esi egbu mmadụ abụrụ ọsọ mgbe itiri mmadụ mma na akpịrị. Ị nwere ike, o nwere ihe a na-akpọ depression. O nwere ihe mmadụ, ihe ị ga-akpọrọkọ ọrụ ihe akpọ mmadụ. Ị maa na igbugo onye anwa. Nke bụ isiokwu bụ na ọ bụgoro iri na onye ahụ nwere ebe o si na-eri mperi. Agwa m ka m defend anybody. O nwere ka esi akọrekt mmadụ by love. Ọ bụrụ for by castigation. That time ahụ ị na-ekwu etu ọnwa ị na-enyere onye ahụ aka. O nwerekwa onye dị perfect n'elu ụwa. A sịgoro uri na omerie, you correct the person by love. Mana mgbe ị castigatiri onye ahụ na-abọmbad ya the way na-abọmbad ya, na-achọ ka ị rubishie whatever he have labored to build, what do you start to do? Okay, since Chinedu Nwadike nwụrụ, I enweghị another voice dịka Chinedu Nwadike. Ajụ ka m chọrọ ịjụ, kedu ihe iji wee were ya strength chọọ ka eliminate this young man? I nyere ya opportunity ka o live only if men were God, only if men were God. Mana mụ na gị nwere ebe anyị sigara ịdị perfect. Chineke ka anyị ogologo oge. Kedu ihe kpatara ụwa ndị mmadụ ji wee bezie na judgment? And the more we feel you are taught with judging, na ikpe ndị mmadụ ikpe na condemn ndị mmadụ, your thoughts can never be pure and they can never grow spiritually. Ihe na-ajụ, those men ndị abịa n'isi na women ndị abịa n'isi, those gossip, ha nwa na onwe ha adịrọkwa sure maka na onwe ndị niile na-ekwu ihe a ndebe ha n'ihu arụsị si ha ngwa ṅụọrọ iyi na ihu arụsị a na ụnụ dị sure 100% na ụnụ ga-eti life ụnụ on the line, na ụnụ dị sure na ihe ahụ ụnụ na-ekwu na ụnụ o merie, o nwere ike ụfọdụ agba ọsọ. Oke, ọ bụgoro na o mere onye a mechara ihe kpatara eji sị gị ajọ ọjịna, ma onye a nwere ike mee ụdị ihe na-eto a na ero mechaa repent ya, mana ị mara ozi na o chegharịgo. You cannot judge here based on the old deeds. Oh yeah, but I just say don't judge so that you will not be judged. Maka na iburu Chukwu, ị mara mgbe onye anwa chegharịrị, ị cannot judge onye anwa na iniquity. If you ever dey say ga judge. Now, e judge go kwudo nwoke a, wo obi ọjọọ na negative thought, Chinedu Nwadike is no more. What do you get? Can you repress the voice, the golden voice, Ejima Chinedu Nwadike? Can you repress it? Can you replay? Can you be Chinedu Nwadike? Can you still give us that voice here with Maria? Can you? That dance Maria, can you give it to us? You can't. Then Kerudi Motaro, Nes the same wapo, Kain whatever. Get at the money, Bidoquana. Can be the good Gozuko, Agozie, okay. Yes, that golden voice. I remember when I was still very young. Na n'onu bido n'aka nchawa nke ya na nwunye ejene ha Njideka Okeke. That must I eso na ndị goro that plate. Ngosi egokwa mi ọzọ. Ngosi egokwa mi ọzọ. An ma akpa enu na an ma akpa na moto. That was then. Aka nchawa. Kpogidi o mebi I will go and buy that one. Do you see the combination of that two voice? Njideka and Ngozi Okeke. The mother to gossip where pastor young family. Or one of family they perfect. Instead of the mother in your supported, even if they were only the wrong with him, caution them with love. Do you know na I miss here I wouldn't be? No one that family, that young family then. Ma or young and admire, even in that music I can shower video. I remember that video vividly. No one and them manage that family support. Even if there were challenges, Hakudo. Na ha carry this go more music jointly. Get remain the test of life, test of time. Emma, man and them madu just will break this one. Or the work at that one is zero. Because then a 1 year, a hundred what the matter maturedly. If look at 1 year in Njideka, they were own way.
hand over the children to the man. N'ọrụ onwe the man na-ebuidukwara onwe na-azụ ụmụ ya happily. Ndị asịrị gbaka ute ekwerekwa these guys n'ike. Amụrụ m onye afụrụ m face to face. I was born and brought up in Onitsha. Yes, I'm that time na na-ekwu na n'obi Onitsha. Yes, obi na mọba side. Mana amụrụ m ya afụrụ m face to face. So ọ bụrụ na asị if na o nwere onye nye m bribe. Eze-Ana akarịkwa level mmadụ ga-enye m any bribe. Yọtara ya. Mana ihe na-achịkọwara gị bụ yes, nwoke mmadụ nọ na-azụ ezinụlọ ya watching video ya na ụmụ ya gụrụ egwu the other time. Oh, it really touched me. Yọtara ya. The love na etu o si wee wike connect your family. Ndị asịrị ebe ọkwa this man. Okay, ihe na-ajụ ọbụla ụnụ continue oge ọbụla ọkwụ nọ na-agụ ma egwu na-agụ na aka ya dị ọcha. Na-ekwu ihe niile anwa. Okay, asịkwa oriri o nwere ka o si wee commit ya in the past. Must he continue judging somebody continually, perpetually? Now, ọ bụrụ na ọ bụrụ onye siri ike, ihe niile wụọ niile a na-agba ya. Ime ọ na wụọ a na-agba mmadụ that can cause depression. Ime ọ na nwere ike cause BP. Ime ọ na nwere ike cause loss of concentration. Ime ọ na nwere ike ime onye ahụ achịkọtawa onwe ya ọnụ irerize more music. Ị nwere idea? Ime ọ na nwere ike ime onye ahụ oge ọbụla ọ na-anyagoro moto na o nwere ike achịkọta n'obi ọnụ, o nwere ike mgbanwe ọhịa. Ị nwere idea? O nwere ike ụdị ihe na-eto amezi onye na-eto anyị na-asị ịgba ọnụọgụ nwagburu ya na-contributed by ime onye ahụ ka ọ ghara inwe peace of mind. Okay, ọ bụrụ na that gift ahụ o nwere o ji agụnya bụ egwu ahụ that ọnụ a na-asọrịrịrị. Na ọ bụrụ na Gozie Okeke asị Nwachukwu ekwe na Nwachukwu today na etu unu si akwụ ya voice ya nwa, will you replace it? What will you gain? Stop filling your thought with negativity. Oge ọbụla ihe na-achọ ọgwụ onye ga-drag down, onye ga-eso wee gbada to your level. Why can't you imagine your business? Anybody ọbụla mature spiritually, you don't dabble into people's this thing and be saying negative things. Ọ bụrụ na o nwere good thing ịma na ihe ekwu n'ebe mmadụ nọ, forget it. Ka e kpatara na ị nwere ike i praise gị ebe onye anwa dị good, ihe nọwụ ihe dị bad. Ihe dị bad about mmadụ ka ị ga na-epraise oge ọbụla. Kedu ihe kpatara eji wee dị like that? Ọ bụrụ na onye na-etu anwa imegide etu ahụ onye anwa kwagbuo that person anwa direct or indirect maka na ihe na peace of mind, what will you get? Will you replace the voice of Gozie? Yes, will you replace the voice of Gozie? Kebata na I may celebrate the strength. Have you ever celebrated the golden voice? Have you? Ka anyị kwụsịrị ụmụ ihe niile abụ ihe n'ime ọna ndị Igbo na-atụ na onye ji mmadụ na ji onwe ị nwere idea. Mgbe ahụ oge ọbụla ihe ga na-achọ ọgwụ ebe mmadụ siri mpere ike ọ dị ya n'obe. You can never progress. And by so you are distorting the vibrations in you. The inner vibration, the inner thought, that vibes, you connect spiritually, it distort your mind not pure. And they can never attract that your wish, that your thought in a building in the spiritual realm. That casts you in a build. Because it is thought to go that energy, what the capability, it attract that your wishes cannot not in pictures. Before you even adapt into reality, the thing must be imagination. So, but with a strong position, he can drag those things that remain imagination to come to reality. Whenever your vibration is distorted, it can never be enough. It can never be strong enough to attract those things into manifestation. It's not one nagin emegi, it's not one nagin emegi, it's not uncle gin emegi, man not gin emegi. It's not a spiritual is a law of man pollution gave the distorted. It the go our program. Na ebe ogwu dị ka ọ pụta ihe ogwu kpawusie because ya nwere ina peace ihe nọwo destroyer ka emu ka ị ga-esi nwe peace. Ọ bụrụ na iso na ndị na-spread rumor kwụsị ya nwere uru inweta anya. Okay, enwere m ike preach nye good teaching, you cannot even metụ aka na share button. Mana ka ọ bụrụ negative thing now, ndị mmadụ ga-emetụ aka na share button agha eshia ya agha mana kwa ezigbo okwu nwere obodo will share it. Mana negativity a ga-eshi ya ọ ga viral because hapụrụ Gozie Okeke gozi olu n'ike. Ka e kpata ndị mmadụ ji alike ihe negativity nge trend ekwuekwara okwu Chioma na Erisco. Why I stand with Erisco is this.
ọ bụgoro na onwere ebe onwere company 100%, enwere ike nwee ebe onye a siri mpere, mana enwere genuine way ị ga-esi correct mmadụ with passion. Yes, gosi love. Mana idede pụtazi etu a ka ịrụ ọnụ onye ahụ dan out of envy and jealous, or is not good. Maka na onye bata company ọbụla ji enwe customer feedback, nwee numbers, company numbers ị ga-akpọ wee complain quality control. Imeria no use onye nwere ike gota data 50 naira or 100 naira ịpụtara ọnụ mmadụ dan. Ọ dụrụ mma. This is company nwere ọtụtụ ndị mmadụ n'ọrụ. Consider ọ bụrụ na nwanne gị na company close, can you build something like that? Can you build something that will take the 40 years to build? Can you build it? Now, okay, na company close now. Have you considered that all the jobless? Cannot destroy what you cannot create. Okay, can you replace? It can never be a risk. We can't. Why doing all this? But I'm at that sport, because normal ways I do production. I'm a name with the out of human error, out of listen, something can happen. There's a way you can call customers. There's a way you can call the producer. Complain, only I gave me appreciate. Kid out one man as a ambassador. For what? In a may ambassador to encourage her, nobody had him, he put come to the matter down. Can he a Mary ambassador? He may ambassador, other people will from man higher, the company or war. Tell him ambassador. Can I yes, you will come mad who you are, will you come mad who you are, where you are? We must stop that. I will never support him, no matter the way you look at it. Unless someone will go see proof how many times all right to this company, or if you don't complain to customer service, more feedback, more calls, more will know they go later. Just to this company, complain lawyer quietly and hear the listening here. That is the only way I can support her. But I put it on social media around no matter. They put a product they boom mad or them mad. Can I put it on here in all here now we have an area. MSC no one nigga, one uncle name. If you should know people naggy name, but I know you will full heart. Get that name and they why can't people give this family a chance? Eh? Why can't they give this family a chance? Okay, fine and good. Men, I would hear with you, don't you? When you reconcile their differences, why can't you leave them, give them a peace? With their own time, they can do it. What do you money game? It can never be your wife. Huh? He cannot take the position of this woman. I'm going. He also have a problem. Yes, mana is okay. Now let me ask you a question. No problem. Personal problem. Of you know, my hair carry over. We say that the actual. Hey, leave the children with the mother, their parents, their father. Okay. Obugoro wants you cut the children away from their father. Okay, let me ask you, go and buy the manager. Obu na the man, you are the one now, call for the battle. Obu no way here, that father figure to male children. Konye Abia. You want to work in Abayaja, will you be? That thunderous voice on in a movie. I just hear. Till now, exactly here you in the movie. I'm a movie producer. I'm even longing to have him on my set. Something only bring him to be unique. With that voice. Okay, you want to speak with authority. Or there near the UN pitch. Now, Obrona good dear. Or this test up. More way by BP. More name or loss or console. Kerudi Mataria. And my jogging one. Career Bataron and the buy and I like it. Here, only Kaiji, mon. You know how the Indo man and you who say celebrate here. Man, I was you moon. He has one person down, one person. Now, Kerudi, they were not. Only when he key replace. You only in a movie cannot give. He may record unique. He may replace here.
Now, that position only take as father figure in that family. Must either run you down. Okay, always an for that family, you know, so the now run you down. You run well down, can market value. Kerudi with area. Even that guy, market value, about the email support to where Mudia record, all the broke, all the broke. The look of this will take care of the kids. I need to put the age come on. Kai wasn't all those things pull him down. Yes, whatever made mistake. Yes, whatever made mistake. Yes, let two of them allow them. The first time I had those two, why you're not there. Allow them on their own. Had only that the free we were, no one feel that person we were. But outside talk should be. It's not necessary. They are able for outside talk. Allow these two people on their own. They know how to reconcile. If not for anything, for the sake of the kids. Man, in our war, in our Bayroni, in our Bayroni, in our Boya, say, no, all those things I need spend our time, we might remain in tango where we are. Tomorrow is no uncle Gigi, no be Ben Nagiji, or one will be Ben Nagiji, here Jiggy envy and jealous. No pure job. Okay, he and I like it, he brought out of proportion more weakness in the man. Okay, when was the last time he blew to the limelight positive aspect of somebody? Didn't we marry? I don't support you more when I take one again. I believe na a stretch we have too much. This particular issue of this misunderstanding between these two couple, a stretch you over. Only here make it here or as in a bakata for brala. Or you go too much. People should give this people a chance. Let them solve their problem. And can work at go where we can take a responsibility family. Then go on social media, go on social media. Yes, only only in our go to Abon or Bruno keep or just on 9. More or Jabba for set water. More doing that. Money now made react the same way. Only I watch a walk na committee na aka mmụọ mmụọ ga-emegi ihe ya ma ebe ihe na-emegisi abịa ị nwere ike isi na ya spiritualist onye alụrụ ọrụ ọfụma ma ọ isi na nwanne nna gị ma ọ isi na aja na be nna gị ma ọ chọọ ofe ihe blame mana ọ ihe imeta nche na mmadụ niile ka ị ya agba awọ ma ọ kwutọọ ka ejebe faucet water ezigbo onye ọdịnala ya na-eje faucet water onwe gbasara ya na faucet water ime nke imere ihe ọ gara eme ije na were afọ gị na-echere ihu mmụọ ịmụrụ na mmadụ ihu paracetamol isi na-awụ onye ọzọ oge ọbụla instead of ijiri aka bupụta onwe gị instead of nwe ijewere onwe gị eburu afọ gị na-eje n'ihu mmụọ na complain nkwute ị na-ekwute ya nwere uru ị nwetara ya because iwepụgoro onye ahụ ị cannot take the person position ị can't. So ihe na-ekwu na nkụzi tata bụ envy and jealous ka ewepụ ya n'ime anyị. Yes, ke wopụ ya n'ime anyị because no one onwe gị n'oge ọbụla you dey blow the war of jealous and envy onwere ebe ọ ya eledo before mmechie ndụmọdụ m nwere inye ndị mmadụ ndị a na-ekwutọ n'ụzọ dị iche iche okwu mgbagbume ka ndị bịa okwu mgbagbume abụrụ ihe ọzọ na-abụrụ as long as na ndị mmadụ na-ekwu bad against you and the edition our hands are clear, never you able to onwe gị to the extent of depression or inwe BP. Just bear it in mind that na-ebu something kpatara ndị mmadụ na-afụta na-eme ebe na ọnya ka eji achọ ka ebu n'oge taa onwere ihe ọzọ ka mmadụ ga-atụ o nwere onye akọrọ akụkọ maka ya akpọrọ Jizọs ndị ụka ọbịa a sị na ọ na-agagharị eme mma according to Bible ngo o kwuru na o nwere ntụpọ nwere ebe o si no akaụntụ enye na Bible na o nwere onye ọ na-arụ nwunye ya ma ọ bụ onye o were ihe mana onye a ndị mmadụ na-emere ndị mmadụ ọgụ according to emere ụmụnne ọgụ according to Bible story ka Pilate wee jụọ ha
onye ka unu chọrọ ka a hapụrụ unu? Eze unu, Mesaya unu ka unu chọrọ ka a hapụrụ unu? Ka ofu ekperima kidnapa Barnabas ọnya ka unu chọrọ ka a hapụrụ unu? Ị ma na ndị mmadụ jiji ọnụ ha ga-eri jiji na-eri ede. Ndị a bụ ndị a gwara anyị na-eji bred na azụ wee zụ ha nri. Mmadụ 5,000 ụmụ nwoke agaghị ụmụ nwaanyị na ụmụaka, meaning na ụmụ nwaanyị na ụmụaka ya aka na majority. Mana ọkwa ofu ndị a na-asị Eze-Ana, ofu ndị asịrị crucify him, hapụla anyị Barnabas ekperima maka na ọnwa nne ha. O nwere ihe ịghọta? Ihe m na-achọ ịkọwara gị bụ na o nwere ihe ị ga-emekọta n'ụwa ka mmadụ niile fụ gị n'anya. Just have it in the back of your mind. O nwere ndị ga-akpọ gị asị out of envy and jealousy, and that is exactly what happened to that personality called Jesus. O nwere ihe ịghọta? So ihe m na-achọ ịkọwara gị bụ mgbe ọbụla ndị mmadụ na-ekwutọ gị na-ebo gị ebubo, as long as na-ede sure na ihe a na-ekwu na ọ bụrụ eziokwu, gbaa nkịtị, remain strong. Nkwute a na-ekwutọ gosi na o nwere something iwu, mana ọ bụrụ na ihe a na-ekwu nwere eziokwu, atom of truth dị na ya, wepụ aka enwere ofe. Mana ihe eji sị gị gaa Jọọjị na mmadụ bụ maka na onye ahụ ị na-agwa nwere ike oche njie mmụọ agbaalụ gị ya. Onye dị ka ị bụ onye mmụọ si n'ibe amarọzi, ị gaghị ebo ya ebubo. Ị mụrụ na mgbe ị na-eme etu a na ị ga-enweta the wrath of the gods. Ị nwere idea maka na mmụọ agbaalụ gị ya, mmụọ ekwuo na ọ bụrụ onye ikpe ma ị ka na-emekana ị na-afụ beyond their news. Ị ka na-agụtụ ya na Jọọjị ya na old time ị maara ya. Ọnya ka eji sị gị don't judge so that you not be judged. Ka m kwụsị ebe a. Ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa mmiri emi, sendịalụ meseji na WhatsApp. Ọ bụrụ na o kwe gị metụ aka na share button, ọ bụrụ na o kwere gị no problem. My own bụ na ozi bịa ana m uzie ya bụ ozi, eje m zie ozi. Whatever ozi a nyere, it's none of my business. Ekwela m ihe mmụọ si m kwuo. Ka m kwụsị ebe a. Ị nwee ajụjụ na nkụzi a, sendịalụ meseji na WhatsApp 08138243871. I repeat, 08138243871 ma ọ bụ 08057837672, 08057837672. Ọ bụrụkwa nne na-anụ olu m site na Eziokwu TV ma ọ bụ na YouTube, na ya na screen gị ga-afụ nọmbas ndị abụọ. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Agụọ m ọfọ ngozi n'isi ndị niile sonyela anyị n'oge awa, ndị niile metụrụ aka na share button, ndị friends of the temple, ndị children of the temple. Asị m maka ya emela ụlọ. Asị m echeche ihe ọjọọ ya eme ụlọ ya ma onwe onye sị ka o je gbuo ọrụ ụlọ ọgwụ, jee n'ụlọ aja ije, o jewe na ọya ejelu osi ọnwụ na ọya ejelu ya nwụọ n'ụzọ. Onye ọbụla sị ka ebe ụlọ na ya karịrị ụlọ. Asị m mmụọ niile na-agagharị na-eme mma n'ụbọchị nkwọ mebe onye anwa ma ọ bụ ndị a na ha karịrị ha, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Asịrị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ aja, na emechaa na ọya ekwu ome. Udo dịrị unu.